Do you think that women can cook better than men? Esiwe hehehe. Aya nọwa na Igbo bụ Igbo. Nwanne m ego. Wow. Nke ka a na-akpọ ofe akwụ. Ofe akwụ. Nwanne m, today is Mother Sunday. So I can see here my mom ofe akwụ. Can see here your ofe akwụ. I want to surprise my mom. Can see here your ofe akwụ. I'm working at Hako ite ọfụma. Ifuru ya ọfụma. Nke ka akpọrọ ofe akwụ. Ị chọrọ ili? Ifuru ya? Nke ka a na-akpọ ofe akwụ. Esiwe hehehe. Aya nọwa na eweta osikapa. Nke na-atụ akpịrị. Ya ụmụ nwoke na-esi ncha. Ewe ifuru ya? Nwanne m ya ka iri ihe. Na-esighị ego. Esighị ego. Ifuru ya? Kedu ihe ị na-ekwu na nke? Nwanne m, kedu ihe ị na-ekwu? Ngwa bịa ka anyị mee osikapa. Ifuru ya? Men na-esi nri ọfụma. Men cook a lot more than women. Write your opinion on the comment section, okay? And try to share it. One love.